Ekene gị Igbo ndị ọma na-ege m ntị biko na ọ bụrụzi ihe ọfụ na Igbo anyị na-agba aghara aghara, but the truth must be told. Ọka mana anyị gwa onwe anyị eziokwu ka anyị kwuo nke bụ eziokwu na onye dị ndụ kwuo eziokwu ọ na-ebi enwe n'ogologo ndụ. You yourself ịma na ndị ahụ nọ n'ime ọhịa si na ha bụ freedom fighters has done more harm to ndị Igbo than good. They have done more harm to ndị Igbo than good. Kịta ya maazị ndị nọ n'ime ọhịa na-echekwawe mmadụ na ndị nọ n'ime ọhịa na-ebulu mmadụ, because it's like na ha na-alụzi similar job. Mana ọ bụrụ ya ka m ji wee bịa n'ụbọchị nkịta, anyị ji wee kwuo okwu izata na ị na-ele anya eweli ile gị na-agụ eze gị ọnụ ịma ka isi chekwawa onwe gị, because ma ndị si na ha bụ freedom fighters ma ndị si na ha bụ ndị oshi nọ n'ime ọhịa, they are similar. They are gịnị similar, they look alike. Because mmadụ one pụtago, mmadụ Fulani one ka ndị gentle the Yahoo na nwanne nwoke bụ Archangel gbugo so far. Fulani one ka ha gbugo so far. Onye na-ajụ onwe gị, Fulani one ka ha gbugo. So but na edit this video, and this video bụ video ebe ejele operation n'ime ọhịa wee chọpụta na ndị anwụ ha bulu mmadụ wute moto ha makpụ ya isi n'ime ọhịa n'ebe a na-akọmiti mpụ na aghụghọ. Yesterday for isi deke ebulu one movie producer na Enugu na New Haven opposite Ntachi restaurant New Haven. Ebulu that young man there. Nwa ka anyị na-enweta news today na ha egbugo the young man despite the fact they paid the ransom. Despite paying ransom, egbukwa the young man. A vibrant young man. Nigeria and Igbo has happened to that person. Onweko ebe ọzọ eme that no na Igbo anyị. So this thing wee bụrụ gịnị ezugo bịa na-eti mkpu wee sị na these people biko try ya as much as possible kunu share this video, because na somebody analo moto mgbe e post this video online ọ bịakwa abịa for videos of those moto kọwa ka esi wee mee gịnị na pia moto ọ wee na-asị biko that na ọ bụ na ya help share this video ka ndị udo ga-achị ma ndị government official nye privilege to come and identify ka ama na moto afọ n'ime ọhịa also na nke ya. So as I also saying, share this video, because you may see that in this video mmadụ nwee ike for video picture or videos of car somebody ma nwe, so that you can be able to come and identify. Ọ bụrụkwa sọsọ na ndị a na-ebulu moto ha bulu ha egbue nwekwa na ndị chukara nito ha na-egbukazi moto egbuka elepas ya, ha na-egbuka elepas alụ na-agbazi ahụ na Igbo anyị. Onye ka ya agbakwulu for help? Ala ọ bụrụ na aka gị dị na ihe ọjọọ na-eme na Igbo anyị, ị ya anwụ ude na ili ozu gị. Ị ya anwụ ude na ili ozu gị, because you have caused more harm than good to the people of Ndigbo. Ka ọ dịkwa. Share this video. Man, full body. Man, full body. Man, full ground. Man, full ground. No be lie. Now you're not to the motor. One, you're not pleasures. Mama, they're lesions. They're Camry. Pound the car. Pound the car. Pound the car. What a Camry. Please, over there. Man, full body. Man, full body. Man, full body. Man, full ground. Man, full ground. No be lie. Now you're not to the motor. One, you're not pleasures. Mama, they're lesions. They're Camry. Pound the car. Pound the car. Pound the car. What a Camry. Luis, over there.
ifuru ife moto ụmụnne anyị nọ n'ime ọfịa and it's obvious na ndị niile nwe moto enwezi onye n'ime ha nọ ndụ. Ndị nwe moto a enwezi onye n'ime ha nọ ndụ. Ife Igbo mere onwe fa, ife Igbo mere onwe fa. Ya na moto ụmụnne m na-arịọ, moto ụmụnne m na-aghọtara afọ wee gota ebe ọ nọ n'ime ọfịa, onye ndị pakịrị n'ime ọfịa nwanne m na-arịọ. Kedu ebe ndị niile nwe moto a nọ? Possibility na ndị niile nọ n'ime moto a nwe moto a enwezi onye nọ ndụ. The chances is very high. Share this video. Share this video. Anyị mere onwe anyị. Anyị ji aka anyị su ibe anyị ọkụ. Anyị ji aka anyị were maka iwe oke wee su ibe anyị ọkụ. Today onye ọ na-akọleti woto oke n'ọsọ ngwere n'ọsọ, oke n'ọsọ ngwere n'ọsọ wee lukwa tata anyị akachọba okwu igwe onwe anyị eziokwu. Anyị ka na-arụ onwe anyị aghụghọ maka na the day anyị meghepụrụ ọnụ gwa onwe anyị eziokwu, that day ka Insecurity dị na South East ya na. Insecurity dị na South East dị ka ebe a na-azụ chess game wee nọrụ n'elu mmadụ 4 or 5 dọkwasa chess ya n'elu ha wee na-atụ. The moment mmadụ 5 ahụ binire elu okwu ahụ ekpu ihu na ana, the chess game is over. Mana ha decide ya ka ha makpụrụ ebe ahụ hapụ igwe onwe ha eziokwu without knowing that their destiny is in their own hands. A ga-azụgide okwu ahụ n'elu ha wee ruo na n'ukwu ha agbajie complete nke na ha ya ebinizi ebili. Look at ebukọrọ moto ụmụnne anyị je dọmpụọ n'ime ọfịa, ewere je ọrụ adọmpụọ ya n'ime ọfịa. Igbo mere onwe fa jenu si ndebe anyị na Mose na-ezugosi n'Igbo mere onwe fa. Anyị ji maka iwe oke wee si ụlọ ọkụ. Ịghọtago? O wee wụrụ ụka wee were ilu. Share this video. Because share this video. On how we share this video, we can be able to assist a brother about the camp Ndento dislodged now na Orumba North. I'm supposed to yesterday. So a brother reached out to me. We wam na Lexus. We wam na that Lexus suda baho dokamote. Na that Lexus de baho dokamote. And na that Camry, yeah, ina anyo ofuma, iya for that Lexus. Come on, off chaho number plate that Lexus anyo ofuma. But na that Lexus dokamote, and na that Camry egosele no flow na Camry ya de ba no for exactly the Camry that you na that moto obosi ebuje onya we fa anyị na-ekwu na ba ya doho safe for ba na-eme na pretend na ama ife a na-ekwu. O say na one of those Camrys of ebe a either 2.4 or so, cause na that Camry exactly what the Camry ejuwe torie we nariye moto. Now, how did that incident happen? Abraham we buri ewu na Nnewi na Old Road. Owulo na isi igata isi Anglican na agbago kineje Ishi Technical kineje Chicago. Igotago ọwụ na igata hotel akwa na ebele ego. O nwe free station do n'aka nni. So ọ sị na mgbe ọ na-agbadata na-erute ebe ahụ akpụrụ efi ọfụ Camry ya ka ọ pakịrị. The thing bịa sị n'uche na ndị ahụ ndị ọjọọ nyanwa wee gawa wee pụta wee baa na free station ahụ. Then ndị a batakwa na free station ahụ, so nyanwa filuzie na ndị a fuel ka ha chọrọ ịgba. Nyanwa drive kwazie out of that free station, baịkwazie n'ụzọ ahụ ata galụ Akabuku bus stop, bazie ebe a park ya na-azazi call. Ndị a wee si na free station ahụ wee nyapụta Camry ahụ wee bịa blọkọ ya wee buru ya na moto. Ịghọtago? After ịghọtago ha akụchizie moto. Ịghọtara? So help a brother, share this video. Only nwere information about the unit of ndị police jere ọlụ a, where they can be found, so that ka onye aje ebe a jenene 330 ahụ ma nọ nke ya ede ife. Because it is very important to help a brother. Only nwere information ka esi wee get in touch with ndị jere ọlụ a or station ha si wee jee ọlụ a
division ebe ha si wee jee ọlụ a ọkụzụ ka ọka ka Nnewi ka Ọnịsha ebe ọ na ha si wee jee ọlụ a. If you have any information, if you have any clue of how to get in touch with these people, ka onye a jenene malụ na ọwụ moto ye dị far. But let me use this opportunity to tell our people, think safety. Think safety if you are driving na east now, especially ọwụ na Chijie, because this thing merụ n'abalị. Ọwụ na Chijie, think safety. Always drive paying attention to your center mirror and your two side mirrors. Let them be your main security. If you notice any foul movement, move away from that area. If you notice any foul movement, all in anya moto na east, every single car na gana kan niga ke eberi ihu na azụ will suspect until niru be neje. Security nke iji aka onye onwe na east kita with the best security karịa nke ndị abụ egbe akpagharị. Yes, ndị abụ egbe akpagharị ya eti n'ahụ ịghọtago here and there, but security nke ahụ iji aka uwe nye onwe ya uwe nye akarịrị. Always pay attention to your center mirror and your two side mirrors. Ịghọtago ị na-eme, then you will have 80% chances of running away from danger if there is one not inside. Ịghọtago asịrị na funka mma carrier statement. Imagine na that time e follow that camera ekwu instant ya gwago ife. Why are kerife bịara imekwa na that locality better that you will not zoom off and drive away? You will not zoom off and drive away. Those people will not come and tell you, though we are this, we want to buy fuel. And the filling station ahụ ịbara abụrụ nya the best place, because filling station ahụ ga-eti mmadụ na ebe a. If our filling station dị n'ihu ga-eti mmadụ, dị n'ihu compound mmadụ. So the best thing he came could have been enter ụzọ ahụ galụ Anglican, ụzọ ahụ galụ Akabuku bus stop, si ebe ahụ move were onwe, zoom were onwe off. Ịghọtago? So perhaps and this attitude of parking by the side of the road n'abalị, let us stop it. Or the very bad, because ndị jechala ọlụ ụmụazị ya ndị jechala ọlụ na-amazi randomly na they pick people n'ilo randomly hapụtafu ka ịdawiri n'ọnụ ọjọọ agụrụ ụjọ wala ebe ha na-aga. So let us pay attention when we are in the east. Biko share this video because you will help a brother ka ha wee nwee ike jee na station ebe ọ na ndị ajijọ si wee jee ọlụ a ka ha jee nene that Lexus 330 ka ọ marụ na ọmote ya dị ife ahụ ọwụ na ọmote. All thanks be to God. Mana ọ confirm na that Camry dị ebe ahụ wụ exactly Camry ha ji wee bịa ọlụ ahụ wee na-aye wee buru ife ahụ. Ọ confirm Camry ahụ kolokolo na that Camry dị ife ahụ. Biko share this video ka anyị merụ nwanne anyị ọmaka ka anyị maa na Ọgọst a ọ ya wụrụ ife aṅụrị wee nyere ya. Ọ ka iwe efu ka esi ebukọrọ moto ụmụnne anyị je na-adọmpụ n'ime ọfịa. Mmadụ tara afọ tachasịcha afọ were ego gota moto ịnara ya moto buru ya je dọmpụ ya n'ime ọfịa. Je dọmpụ ya n'ime ọfịa. Ụfọdụ ka egburu egbu, ụfọdụ ndị dị ndụ dụlọki ka this our brother. Share this video.